Bonda mara ekiri anyị ya bịakwana n'ọzọ tata aha m bụ Precious Okochukwu Okafọ nke na-ewetara unu ndị ama ama izu ụka niile. Anyị buru bata n'obi kpọmkwem onye agadaga nwoke a na-anụ aha ya na mba ụwa niile. Ndị Igbo mụrụ onwe ebe a maka asị afụ dị mkpa ogologo ime ya. Anyị buru bata na ebe ya bụ nwa amadi nọ. Anyị na-aga-akparịta nkata ịgwa anyị ihe ọ fụtara maka asụsụ Igbo. Igbo amaka ndị eji eje mba. Afa m bụ Oge Okoye na-ekilinu ndị ama ama nke Precious Okochukwu Okafọ na-ewetala unu n'oge Igbo amaka maka mụ onwe m nọ ebe a ana m ekilikwu ya aha m emisi biko nụ Igbo amaka nụ jidesie enyi ike. Igbo amaka ndị eji eje mba. Ka anyị kelee ya bụ Maazị nke nọ n'obi anyị kpọmkwem taa. Maazị nnọọ udo dịrị gị. Kelee ndị Igbo ndị si na mba ụwa niile na-ekiri anyị tata. Igbo mma nọ ibe onye na-eme ya jisi ike ezigbo ibe kwa jisi ike. Daalụ nne. Achọrọ m ịjụ ihe m jiri mara gị bụ Maazị Ibu. Kedu ka aha si wee bịa? Ibu bụ afa nna m ochie were m wee gụọ ya ibe ihe ọ na-aza ka m na-aza bụ afa ha niile nụ sọ nke oyibo bụ nke nna na nye m. Afa m bụ John Ikechukwu Okafọ ibu mkpọkọta ka onye ọganigbo a na-anụ onu ya ekewa nwaanyị bụ ewere mgbada ọgaranya ji anụ aṅụ aka m. Daalụ nne. Ị chetara mbọsị izizi pụtara n'Igbo onyonyo? Kedu onye kpọbatara gị na ihe echiche? Otego nwere onye kpọbatara ma abịa m nkiri n'ebe a na-eme ya mkpụrụ ka ibe nsị kpụrụ onye na-ahazi ya tụwa maka sị m na m dị ka m bịa usoro na ndị na-akọ ugbo mbata na ya kemgbe anya m dị n'obi m na ahụ m niile banyere ebe a na-eme. Kedu afọ ihe a na-eme? Ihe onyonyo a na-eme kịta. Afọ ibidoro mebe ihe onyonyo? Afọ ahụ bụ 1978 Disemba 3. Ọ dị n'obi ụkwụrụ m lefu. Daalụ nne. Otu ụbọchị ka m na-agafe n'okporo ụzọ wee na-afụ ụmụ okoro na ụmụ agbọghọ ndị na-agbagha mgbagha obodo Ebisi. Ọ ga-amasị ha ịma tata mpaghara obodo Ebisi n'ala Igbo. Abụ m onye Enugu na Nkanu n'Eziokwe amụrụ onye besi mụọ m sebe a tọrọgide toro topụta bịa obodo a ịchọta ezigbo ihe dị na ya. Ọ dị mma. Ị nwere ike ịkọwatụrụ anyị otu obodo unu si ebe ya bụ nke ndị oyibo na-akpọ history ebe obodo unu si wee malite? Obodo anyị bụ nọ Nkanu onwe ihe ọzọ ọgwụ ebe ahụ ọ dịkwa ka ọ dịkwa nne m na nna m si ofu ebe wee bịa amụọ anyị na ya eto na ya kemgbe ahụ enwe mgbe a sị ga-enwegharị afọ anyị na-azaga anyị na-azarị ruo taa sịkwa na ya na-azụpụta ndị mmadụ ndị ọzọkwa na ya azụpụtakwa na-emegbu ihe dị iche iche obodo a na-aga nwere etu ọzọ esi zụkwa anyị ebe ọzọ. Ọ dị mma. Ụmụ ọma ndị na-ekiri anyị bụ ndị Igbo si na mba ụwa niile ekiri anyị. Ọ ga-adịrị gị na mma nke onye na-eme ya gazie. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Precious Okochukwu Okafọ nke na-ewetara unu ndị ama ama n'oge Igbo amaka anyị si n'ụlọ ọrụ anyị kpọmkwem na-ewepụtara unu ọmarịcha ihe dị iche iche na-akpa nkata otu Igbo ga-esi wee gaa n'iru na otu asụsụ Igbo ga-esi wee ghara ifu. Onye mụ na ya nọ n'obi anyị kpọmkwem tata bụ onye unu ji Mr. Ibu wee mara. Ezigbo aha ya bụ Ikechukwu John Okafọ. Ọ bụ ya ka mụ na ya na-akparịta nkata n'obi anyị ugbu a. Anyị ga-eje ka anyị jee kiritu ofu n'ime ihe ejije ndị o megoro n'ala anyị. Anyị kiritu ya anyị ga-alachiata azụ. Anyị na ya ka nọrịtakwa. Biko buru oche gị nọrọ ala ka anyị na gị na-akparịtakwa nkata.
they stay. Or where they stay. Hi. It's not fear. Okay. Yes! Hey! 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 Leave am now. What are you waiting again now? Leave am now. You don't kill am. Leave am. Let's be that. Leave am now. What's that? You want to happen? Oh, don't leave them. Oh, no, leave them alone. Hey! Why? I don't die. You! Huh? You carry my enter house where they stay. Eat them. Eat. For the whole night I not sleep. I not go vigil. For this house. You! Huh? Oh! Today you go pack come out for this house. You dey hear me so? You go pack come out for this house. You know they give me money. You dey be person where they give me money. You give me money, eh? Pants you no buy for me, Brian. I beg you. Own don't do. In short, you know wetin dey happen. I dey go pack your things. I dey throw am today. You want push me come out? I dey throw away your things. Those dirty things where you call clothes. I go throw. Control one. In fact, I go crazy. When I come over here. Come in, control one. If I'm not naked for here, if I'm not naked, naked they will come for this place. Call me, I go naked. See today. Today we are going to you don't get mad though. Come on my side, Jared. Now waiting now. You tell Wahala be this now. You don't get mad though. Gossip. I say don't do. You Luvidus, wear your clothes. See how study disgrace us for this whole compound. Now, not in the shame. What's happen? Everyone go say. We are. See, this time we're going to beg. My mama will not show your things for this house. Every time now we feed you, now we close to. You know what? What's happen? You know what? You know what? Okay, so go to one. Don't come near me. You don't get mad. You don't get mad. Don't come near me. You don't say What's happen? You never reach like that. I beg because wait, you said cool down. Bros, calm down. Now what's happen? Why you dey paranoid anyhow? You never reach like that. Wait. Wait oh. No, for when? You give me money. You see person when you give me money, they pursue am. You don't give me 10 kobo for this house. You don't give me money. They pursue am. You don't do that. Wait, What can I say? wear your cloth. I beg. Wait, what's happen? No, naked. Wait. What's down do for them? You naked. you. That's true. You make me wrong. Make una kill him. Idiots. Now you say go wash your pants. Don't fire your family. Cha Igbo kwenu mwanu zụanụ rienụ mụanụ nkịta sị ka atụpụrụ ya ọkpụkpụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa amagba Igbo amaka ama na ụbọchị eke ndị abụọ ya na ha agaghị azụ nke mmụọ nke eji eme nke eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka Igbo na-asụ n'olu ma akwa ụkwara ọ bụrụ ofu ọ bụ ya ka ejiri sị na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụ na nne ya nọ ya nna ya nọ ya n'ezie Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu ọ bụ ya kpatara anyị ji ewetara ụnụ Igbo amaka ndị eji eje mba. Ezi nwafọ, ị nwere ike ịkọwatụrụ anyị ị nwere otu isiri mata otu Igbo siri bido? Amụ nkwudo Igbo soro ya. Nna m na-asụ ya, nne m na-asụ ya.
ụmụ nwanne m ndị ọzọ mana ife na-agbazi ngharị bụ na ka ụwa na-eto na-aga ya bụ Igbo anyị na-asụba asụsụ anyị n'efu ndị be anyị ụfọdụ sụọ oyibo hapụ be anyị na-asụ oyibo ịnọkwa na be anyị nọkwa na be anyị na-asụ oyibo maazị mmadụ anyị ga-esi mee ka nyebe asụsụ kwudosie ike mana ọgwa anyị maka emekwa ya Dalvin, efere ejije one ị ga-echeta nwa efere ejije one imegoro eri mgbe iji origo nne orugo ya bụrụ 300 ebe 300 mana ọ bụ na o rujebere mana ọ bụ na nwanne m na origo nne bụ ihe mụrụgoro bụ ọrụ ihe ejije ọ dị mma kedu dịka otu a ibu nọ kedu ihe ị ga-asị ga-abụ icheta mgbe ọbụla obi aṅụrị na ihe megoro na ndụ gị ofu nnekwu ihe megoro na ndụ m bụ na Chukwu nwunye m ezigbo nwunye na-abụ m lọta obi ruo m ala na mmadụ jekọ ịnụ nwaanyị nụta nwaanyị bụ obi ya ejego m nke mbụ jee nke ndị ọbara ọbụrụkwa n'iwu adamagọrọfa aja ọfọ na-ekpe ekpere ka ndụ onye ọbụla nweta nke bụ nke ya nwetara na nke bụ nke gị ahụ eruo gị ala ọ dị mma o nwere otu ihe ejije ị na-akwado ime ọfụrụ a na-akpọ Ibu Runs Mad in America kedu ife ya bụ ejije na-akọwa ihe ọ na-akọwa bụ onye ọbụla bi n'obodo ọbụla obi na ibiri ebe ọbụla ibiri n'elota ụlọ ibiri n'elota ụlọ ijide ego akụrụ ụlọ bịa rụọ ebe n'ụlọ enwere ofu onye n'ime ya bụ onye na-eme dịka nwanne m nwoke ọ da-anata ụlọ mana m nwa bụ onye na-ebi n'ụlọ na anarị ego na-agwa ya na nna arụrụ ya ụlọ mara enwere ya nna mgbe o ji kpọgotezie m mepere m ebe a na-ere ụgbọala anọsị m ebe a na-eleta ego nke m letara ana m ezu ya onye m na-etinye ya n'aka ka o jide m na-ezu ya onye nke ahụ na-eri nke m na-enye ya ọ na-eri ya oluzu mgbe m ga-aba narị ya ego m ga-enyechi ya nye n'onwe ya mezie m ala bido ala nke bụ ala kwa ahụghị na gbakawa m gbaka anyị m na-ara pụrụ iche mana onye ọbụla ọ na-eme biko asị m onye ọbụla ji eme ibi ala ajọka maka ịba ha n'ara ịnata anata ga-esigbo ike ọ dị mma ka anyị na nwanne anyị nwoke ka na-akpalịta anyị ga-eje ka anyị jekiritu ofu n'ime ihe ndị ejije ọ na-emepụta anyị na ya ka nọrịtakwa biko apụkwana aha aka mbụ nwanne gị nwaanyị Precious Ọkụchukwu Okafọ ada ndị Igbo ji eje mba ọ ga-adịrị gị na mma Chima! Sir! Come here. Which of the cars have you watched for me to go out with? I watched the flight boot, sir. Flat boot? Yes, sir. Ah! You are a madman. You are a madman. Madman. Go and look for the jeep and clean it. Yes, sir. And bring it immediately. Idiot. I will own all these things and then you want me to go out to go and see friends with just flat boot, even though I'm the one that bought it. Bagger. Vin! Vin! Hi. Hey! Stop, my beautiful boys. You will be thieving and going on, no problem. There will be no mobile police on your way, even though they are on checkpoint. No, even Bakassi, if I live here now, if you not spare me, if I get up, I will go and stop Bakassi. Eh? In Bakassi name. Please, because hey!
My beautiful house. Who closed the gate anyhow? Come. Waiting. Who you look for? Who's this? Come on, open this gate! Which gate? You the Chris? Hey, you drink kerosene? Me? No. Because I employed you yesterday? Come on, open this gate! Before... Are you actually someone? Come on. Come on, for here. See me see trouble. You don't need your power for gate. Hey! What's wrong with you? You mad? You mad? So, what you want? Who here look for by the way? Come! Which gate? Which gate? Nwanne m ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ kọọrọ anyị ije ụwa gị. O teke a ga-obodo ofu ọnwa wee kọọ ya na ọ bụrụ iweta maka na Chineke na-adị ndụ ruo mgbe ebighị ebi. Otu a ka ọ dị. Ọ bụrụ na aka Chukwu anọrọ n'ezinụlọ m ị karịa ịma m enwere ike gịta bụ na mmụọ elugo n'igwe maka eso ma bọsọ ọsọ n'igwe gbasie ike ego bụ na elugo m n'igwe na-ezitezi ozi na-abịa ezipụta ndị nọ n'ụwa onye oruru onye anata onye oruru onye na ka enyi nwoke bụ garaba ọ bụ na oru ya mgbakpọrọ ya mbọzọ ya elu ndị agha na-ekpọrọ akpa nwoge ụlọ ọgwụ ga-agbo ya ọmụgwọ ajụ na ataba mana atọ ọbụla si na wee dị na Chineke megide lụgodo ihe n'ọrụ wee mee wee nwee ndị enyi be enyi n'ụwa niile wee fụ m n'anya na ekpere m ekpere ife ọzọ nke isokwu wee na-ekpe. Ọ dị mma. Ihe anyị jiri wee wachie na nkata taa n'obi a taa bụ Igbo dizikon asụsụ Igbo asị na ndị ọcha buru amụma na afọ 15 na-abịanụ na agaghị enwezi asụsụ Igbo. Wee tụgharịa wee negharịsị anya ife a dịka ọ na-achọ ibu eziokwu. Kedu ife anyị ga-eme maka na asị na ọjị ruo ụlọ okwu ebe o siri pụta? Kedu ihe anyị ga-eme ka asụsụ Igbo hapụ ebe efuru efu? Ka anyị chụwa ewu ojii n'efifie chi ji ha na ewu a na-ebe mkpa ahụ ma afọ ya. Biko Igbo bụ Igbo, ụmụ nwanne m unu chigha azụ sụwa na asụsụ anyị. Anyị ga-eme ife nje anyị ga-eme ọzọ, anyị ga-eji asụsụ anyị be anyị na-eme ya. Anyị na-eme ndụbara na amụta ị na-ekụziri ụmụaka gị ndị na-azụ n'ụlọ akwụkwọ bibe gị enwe mgbe eji asụ oyibo iche eje ụlọ akwụkwọ na-asụ oyibo aghata n'ụlọ ụnụ sụbaba anyị. Ụfọdụ bụ na fada anakwụzizi ụlọ afụ nne ochie na nna ochie ada anakwụzi ụlọ mana enwere ike mmatakwa ụlọ ụta na nke ụna maka ihe ntọ ndị ntọ nọchiri ụzọ ichiri ndị begarata ka ha bamụta Igbo n'ụlọ ka ha fụ ndị nne ochie na nna ochie. Ndị ntọ atọ nne maọbụ atọ nna ma chọọ nke obere nwatakịrị tọọ mụ na ụmụ atọgo m tọọ nwunye m tọọ nwa m nwoke tọọ ndị ọgọ m na be m. Ọ bụ na ntọ kwụsị ọ ga-enyere anyị aka ịdị na-anata ụlọ. Ọkwa ndị ọzọ ndị na-enye nsị biko ọ bụrụ na enwe nsị nwere ị na-enye ndị mmadụ atụfukwana ya biko baa na be gị chiri eghe n'ọnụ. Ọ bụ na ọrụ inyewezie ya ndị mmadụ biko ya bụ nsị na-egbu mmadụ tufu inyewe mmadụ ịnarụ ọnụ chiri eghe mmesha ọnụ n'ofu iko wee n'ọnụ nene ya were ofu izuụka nene ya. Ọ bụ na ọrụ
ịmazụ na nke ezigbo ka igota na-eji egote nsị edobe n'ụlọ kwa gụnwa na-egote nsị edobe n'ụlọ agwa gụnwa. Ndị Igbo biko ọrụ hapụ onye a na oge agagwo ijere Chineke ada afụ ọ na-afụkwa gị. Hapụ ndị chọrọ ịsụ Igbo ka ha nataba mụta Igbo sụọ anya bụ Igbo sụọ asụsụ be anyị. Wepụ ihe iji nọchi ụzọ ajụ ihe ị na-eme ka ha na-agbarụ gị ọsọ ịkwụsị ya. Ọ bụrụ na enwere ọnọdụ ịnọ mgbe ajọ ọnọdụ ọnwụ na-akwado igbu ma na-enwe ga-enyere gị aka mana egwu ịnatabanyere gị aka maka ife ọjọọ ị na-eme ha amabịa ọnwụ ahụ egbuo mana stepụ aka na-ajụ ihe. Hapụ ndị ị mụrụ ma ndị ụmụ ka ha nakwute gị besoro nwere ọnwụ sụọ Igbo a ụmụaka mụtabịa a na-eto na ya abụghara ime ha ngwa agha. Ọ dị mma a sị na Igbo enweghị eze, kedu nghọta gị na ya bụ Igbo? Anyị nwe eze na ugwu ka anyị na-enwero ịkwụrụ ndị eze anyị ugwu na-esi ike. Nwa obere ụmụaka ifu eze ka ọ na-abịa eze igwe ka iri ịtọ obere nwa iji kpata ego nchi echichi ichigo n'echichi ifu igwe anyị kene igwe ọfụma ọgwụ anyị nwachiri igwe ọ bụrụ ka o bido ndị nna anyị ha mere ya ọ bụrụ ife ọjọọ na-emere onye eze na-achị obodo onweghị ọwụ. Chineke bụ eze anyị ka Chineke bụ eze mee onye ọzọ eze bụ nwa ya nwoke bụ Jizọs Kraịst ọ bụrụkwa eze na-egbede enye ma ndị mmụọ nsọ ma ndị ọzọ na-enye ha ike. Etu ọ bụ na-enwe ndị akpakọrọ aka ọnụ si ha bụrụ eze a na-akwụrụ ha ugwu. Ndị obodo ndị ọzọ dịka ndị obodo anyị nọba kịta a na-akwụrụ anyị ugwu. Ife ebe a na-ekwere eze ha ugwu iso gị na-eme ebe a nke ndị ugwu ife ebe a na-akwụrụ eze ha ugwu ka ezipụta na nke anyị ga-adị iche. Ife na-ekwu bụ ọ bụrụ na enwere onye kpakọrọ aka ọnụ wee sị na onye a ga-abezikwari ugwu eze ngụnwa na-akwụrụ onwe gị. Ọ bụ asị na Igbo eze anakọta afọ na be dibịa iji ọgwụ eme gị ife ị ga na-ekpe ekpere Chineke nye gị ike ka ị wee chịa ndị enyere gị. Ị na-eji akpaga akwụkwọ na ọgwụ na mmadụ nke mmadụ ete n'ihu enwere biko ọ bụghị ihe ọzọ adababara ma na-etozu biko ọ bụrụ na enwe abụrụ ajọ iwe iji hapụ ya biko hapụ nne m na biko enwe n'iwe igwe. Ọ dị mma unu fụrụ ka o si aga ịma na asị na abata ha na n'obi eze ihe niile a na-eme. Onye anyị na-anọ bụ nwa afọ ezigbote nwa afọ Igbo nwa ndị Igbo ji eje mba. Anyị mụrụ nwa n'ebe Mr. Ibu nọ Maazị Ibu ka nna bịa na mma kpọrọ ya Mr. Ibu maka Mr. bụ nke ndị oyibo. Anyị abụrụ m onye oyibo abụ m nwa afọ Igbo ada ndị Igbo ji eje mba. Anyị ga-eje kiriti ihe nwanne anyị nwoke na-eme aka ọrịa na ihe ndị ọ na-ewepụtagasị. Anyị kirichi anyị ka ga-alachiatakwa azụ. Aka mbụ nwanne unu nwaanyị Precious Okochukwu Okafọ nke na-ewetara unu ndị ama ama n'oge Igbo Amaka. Anyị ka nọ na-akpa nkata otu Igbo ga-esi gaa n'iru na otu anyị ga-esi na-afụ onwe anyị n'anya anyị nachitekwa anyị ka ga na-aga n'iru. Igbo Amaka ndị eji eje mba. I want you to tell me all about yourself. Myself? Yes. Tell me. Oh no, be anything now. Just like this, if you see me, just see me finish. Can we not complicate this issue any further? I just said, tell me about yourself. Stop pissing me off. Okay.
Okay. My name is Levinus Ugochi Lawrence Uzechi the first. Because I may be the first son and the only son of my parents. I get 3 sisters. 3 of them, they never married. And they beg God and never go see man. So even if marry one, take one. It's okay. Shut up. Oh, God. Can you drive? Ship or plane? What do you mean plane or ship? Car! A car! I'm saying this because I want to employ you as my driver. So can you drive? Because they cannot be, no, as I go feel close my eye to drive. Levinus, stop scaring me, really. I don't want somebody who closes his eyes to drive. I'm going to the company head office, so you might as well start now by taking me there. Oh, okay. Oh, we'll go now. What kind of stupid question is that? Of course. So, sorry. Look at it. Okay, be careful with the bag though. Oh, lest I forget. If you must drive me, there are certain rules you must abide to. Do not speak except you're spoken to. Don't stare at me. Don't let me catch you doing that. And do not even dare to touch me. Do you understand? Do you understand? No, Vess. That motor where I'm not going to talk, so you go there inside the motor? No, I'm going to be in the boat. Stupid question. No, Vess. I just ask. Because before that kind law go work, you go be one at the drive only me. Levinus, are you sure you want this job? Are you sure you need this job? No, Vess. I want them. The moment I see you, I know say you go work. So shut up. By the way, I think it's proper for me to know where you live. It wouldn't be nice for me to inform you without knowing where you stay, right? So take me to your house. Huh? Where they stay? Levinus. Yes. I'm not asking for your opinion. You will like the place. Igbo kwenu, mụanụ, zụanụ, rienụ, mụanụ. Nkịta sị ka atụpụrụ ya ọkpụkpụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ. Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa amagba. Igbo amaka. Ama na ụbọchị eke ndị abụọ ya na ha agaghị azụ nke mmụọ. Nke eji eme nke eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka. Igbo na-asụ n'olu ma akwa ụkwara ọ bụrụ ofu. Ọ bụ ya ka ejiri sị na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụ na nne ya nọ ya nna ya nọ ya. N'ezie Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu. Ọ bụ ya kpatara anyị ji ewetara ụnụ Igbo amaka. Ndị eji eje mba. Ọ dị mma, ọ bụrụ na eme ego onye isi ndị Igbo, kedu otu ihe ị ga-ebidogodi buru ụzọ dozigharịa n'ala Igbo? Aga m ejekwuru ndị ọchịchị ma ndị bụ na obodo Igbo jekwu ha dị na-ekpọ ha nzukọ ọnụ ọbụla unu mere unu were Igbo mee ya. Nzukọ ọbụla unu mere unu were Igbo mee ya. Unu mapụta ofe amụma ga na-eme ka onye ọbụla na-anabi ya uru ofe Igbo wee na-akụzi ndị be ya. Enwe akwụkwọ Igbo a na-ere adakụzi na akwụkwọ enwe akwụkwọ Igbo a na-ebite n'afịa na ya elekọta agụọ na akwụkwọ Igbo ị na-agụ ya. Enwe akwụkwọ eji efe Chineke bụ n'Igbo na Igbo kwa ịkpọpụta ofe ntakịrị chọpụta ofe ebe nye agụọ n'Igbo ọ ga-atarigide ọnụ ọbara apụtara ya n'ọnụ.
maka na ọ maghị agụ enwe onye kụziri ya ọmebe nke anyị a na-agba ọbụ na ego ya asị gbochi igbere na isekpụrụ ha mana kịta ada emezi kedu ihe ọ bụ kedu ndụmọdụ ị ga-enye ndị nkụzi ndị ka na-akụziri ụmụaka n'ala Igbo maka na o kwere nghọta izu ụka na-abụọ ma izu ụka na-atọ gara aga agara m ụlọ wee chọpụta na ụmụnne m ndị dị obere ndị nọ n'obodo na-asụkwụzi bekee. Kedu ndụmọdụ ị ga-enye ndị nkụzi na ndị isi ndị nkụzi ndị nọ n'ala Igbo na ndị nọ n'obodo anyị bi Lagos? Ha tinye uchu n'ịkụzi Igbo etu esi ekuzi ihe ndị a na-ekuzi ewepụta ofu mgbe n'izu ụka ofu ụbọchị n'izu ụka ibe anyị ekuzi Igbo a na-eme na n'ugwu a na-eme n'obodo ndị nọbe ha ekuzi Igbo na nke a bụ Igbo taata bụ Igbo iwepụta akwụkwọ iji ede Igbo ị na-ede idecha afọ etisi de Igbo ma idetakwa ma ideta ihe ekuziri gị ya ekuziri ha ya kụzichara gị ya idetaghị ya nye gị ntaramahụhụ ya na ya ka i wee nwee ike mụta ya maka ndị ị ga-amụ n'ihu ọ bụrụ anyị nwe oyibo na ha bepụtara ya bụ na anyị nwa gbaa anyị nwa nwe ya anyị sụrụkwa ya da-asụ etu ha asụ ya anyị na-atatagharị ọnụ ọkama na-esoro be gị ịta nke oyibo ihe nye ọ bụrụ na ịta nke oyibo o kwere tatuo nke Igbo na ihe atatanwu nke ha ọ dị mma. Kedu ihe ị chọpụtara ndị mmadụ na-asị mmadụ ibe fa na fa dị Igbotik ahụ m onye a n'anya maka na ọ dị Igbotik ka ihe nwere ikwu n'okwu a? Tiki batara ya bụ ọ bụrụ na ị were Igbo sụrụ oyibo onye ajọ nsogbu a na-aba abụghị ejima a mụrụ onye ije mụọ onye ije ịba na nke asụbịa nke ada ije mgbe ị bịa na nke Igbo asụbịa sụkebe Igbo iji gwa ya na nke ndị oyibo sụbịa sụọ ya ka onye ka hapụ ịma na ịbụ onye Igbo ọ bụghị na-apụta na-ata ga akụ n'ụkwụ ọ bụrụ na anyị amụtaghị ya anyị mụtara ya anyị gwe ndị nwe ọgụgụ isi mụta ihe ndị adị kama na ọ bụ na itinyeghị uchu emebibi emebi mgbe egwu a na-agụ agụkwa ahụ ị na-agụ n'Igbo na-agụ n'Igbo masị ya agụkwa n'oyibo egwukwa n'ezigbo n'oyibo ọ bụ na-aba agụcha n'Igbo ndị na-egwu n'oyibo agụọ mgbe otu nyere m aka. Dalụrụ nne ama m na ịkpọ oge oke ọzọ na ị ga-abịa na-ada enye nne ebe a mgbe ịbịa ọzọ kedu nri na-amasịkarị nri ọnụnụ ga-agụ na ma nri ozugbo ofe Igbo nri ọnụnụ were ozugbo mangala kwuru ya ofe gbere akpụkpọ anụ ma ibe ndị ọzọ ma ire efi mberi nye ya na eriri afọ anụ adịgaghị na iberie ya ọfụma nwa nwụrụ ọkụ a na-esi n'ofe apụ ịrụ ọnụ etu a tinye n'okpuru ya iwere akwụkwọ na-esachi ya buru ya ebe niile n'ọnụ ụgha wum ebe na-etozi ebe ibeta ibe dị ka asatọ ma iri nwekwasị ya mmiri ụkwụ ebele afọ ejugogo ihe nụ mmadụ. Ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ so abatakwa ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ na ihe na-emegasị na ndụ mmadụ ihe bụ ihe dị iche iche kedu ofe ihe megoro na ndụ gị bụ ihe mwute na ị gaghị echefu nwute? Ọrịka ihe wetara m na ndụ m bụ mgbe ikuku buru ụlọ ba ebupụ ya anyị ghọọ ndị obibi na be onye ọzọ n'obodo na be anyị n'obodo ikuku bupụ ya mgbe nna anyị anwụrụ enwebeghị anyị na na-ekpere ikuku bupụ ụlọ anyị n'ime anyị si mmiri ma anyị na be anyị ị ga-egbupụ n'azị kedu nwa nwa ga-ebupụ n'azị mana ya dịba ọ dị mma. Anyị na-ekwu otu Igbo ga-esi gaa n'iru ugbu a achọrọ m ịjụ gị ị na-asụ Igbo ọfụma ụmụaka gị na-asụkwa Igbo otu isi asụ gwoo asụkwara ọfụma chọkwa mkpọta ofu onye n'ime ha nke dị 40 maọbụ nke dị 19 mkpọta ya were igboju anyị were ntị gị na-abụnụ ya onye bụ na asị na ọ jiri ụlọ ụgwọ ebe o siri pụta ezigbo nna n'eziokwu agwọ na-amụ ebe toro ogologo olezi ma ọ dị ka oke tụbara agwọ emebe ọmụ ife ọzọ mana ọ bụ ha na agwọ a na-ara agwọ metoro ogologo.
ndị isi ọchịchị ala anyị ọkachasị ndị na-achị mpaghara ala Igbo kedu ndụmọdụ ị ga-enye ha iji kpọkọta ọrụ obodo ka enwee ike ịdị n'otu maka na ndị Igbo ofu ndị Igbo ibe ha anaghị ịfụnanya adịzighị ihe ebe ha nọzi onye ọbụla na-akpafuzi onye si ebe a onye si ebe a. Ndị na-achịgasị obodo anyị na mpaghara nke Igbo ha na-enwe ajọ ndị ndụmọdụ onye gị na ya na mbụ kwubu mbụ mba ha nọ n'ebe a anyị akụchiri ọfụgodo oge maka manya ka ọfọ mana enwerekwa ife ọ bụ ụkwaruo oge ọda enwere ife bụ na ụwa na-aga oge nke onye ruo. Kedu ndụmọdụ ị ga-enye fa? Ndụmọdụ m na-enye ha bụ ọ bụghị ife niile bụ ndị ndụmọdụ a na-enye ndụmọdụ ewere ọrụ na ndụ ego nso kwuru iwere uche gị mmekwu ihe mmanụ na Igbo be anyị ka anyị kpasa ewe ekechara n'ama eburu na obi. Kedu ife ọ bụ na-enwe ndị nọ n'akụkụ na-enwe ebe isi ba enwe ndị ụmụ nwanne gị nwe ndị gị na-adị mma nwe ndị enyi gị ndị na-atụtụrụ ya aro inecha anya ndị wetara ezigbo aro eto ga-esi ome ka obodo gaa n'ihu getụ ha ntị agbalịta ụbọchị ga-esi wee gaa ọ nwere nnọkọta ikuchie ị na-eme ka eze onye gwara m ọ bụrụkwa ya bụ ọchịchị sọkụ mmụọ iwe adịghị ewekwa m n'ọgbama m nwere maka na ebe ha na-anọ ụfọdụ bụ nje ụfọdụ ma ada eje bụ onye na-achị ebe nke anyị ihe mere nje na ọgbọ na ọnọghị ya ọ mechakwa mụ na ya fụ ọsọ emeje m bịa mana ndị nta atọgboro ndị be m enweghị onye be nyere m aka lebe ihe m nwere gbapụta ndị be m anamasị ka ndị ntụtụ ebe mana na be m gwa ka m nọ ndị obodo ọzọ na-akwere m nekwute ugwu mana ndị be anyị adịghị n'anya ka ha sị na onye abụọ ya biko sị kpọrọ onye ama na na-enwe ha na-emesị kpọọ onye ka anyị were ihe anyị nwere wee baa ụba. Ịma na asị na onye mmadụ adị ugwu na ka ha otu o si dịrị n'akwụkwọ nsọ mana ndị ebe ọzọ ọ na-adị ka tigbuo nwa nkịta na ibu na-abịa mana enwe ibusi ma ya dụwakwari onye chichakwa pụta onye ọzọ abanyekwa kedu ihe ejije o nwere ihe ejije emepụtara rinne n'ala asụsụ Igbo kedu ndụmọdụ ị ga-enye ndị otu gị mbụ ndị gị na ha na-arụpụtasị ihe ejije maka na ịma na ị na-eme ihe ejije eme ị na-atụzi ị na-ewetakwa ego eji eme ya bụ ịnọ na ihe ha niile kedu ndụmọdụ ị ga-enye ndị otu gị ka unu nwee ike ịtụkọ aka maka sị anyụkọma mmiri ọ n'ọgbọ ụfụfụ ọgwụ ebe anyụrụ ya enwe ebe ị ga-anyụ nwa mmiri a na-ana amị ya ị na-achọ ụfụfụ achọ mamịrị wee na-ekwu ihe na-ekwu bụ ndị Igbo bụ Igbo ndị isi Igbo ha bịa nyere anyị aka asị ha soro anyị mee ha nye anyị ego ka anyị wee na-arụ ọrụ ha nye anyị ego anyị wee na-arụ ọrụ onye alụrụ nke emeka akpọ ha n'eze bịa nụfụ ife anyị mere onye a abịa ndị ọrụ ndị nwere ego egorosie wetasie ego nyegasị aka obi esie gị ike iwetakwa ego eme ọzọ anyị bụrụ n'ihe a n'obi ihe agba ọsọ ofu onye na-agba ndị nwere ego pụtara enwefe enyi m nwoke a na-akpọ Ifeanyị Ụba ọ na-adị na-enyere ndị Igbo aka ofu nwoke a ọ ga-achịrịrị anyị ọchị anyị o wechita anyị enweghị ihe bụa n'obodo ihe niile adịba ka m jerie nne ebe a sị na-etiworo m nne ka m jerie nne ị ga-ejeri nne mana tupu ị pụba achọrọ m ka ị gwa ndị nne na nna maka na ndị nne na nna sokwu na ndị bụ na ụmụaka mara asụ Igbo o nwere ndị nne na nna ọtụtụ ndị nne na-afụrụ gị n'anya ama m na ngwa unu ka unu na-akụziri ụmụ unu Igbo na sị na ọmụ kwuru achọrọ m ka ị gwa ndị nne na nna ndị na-ekiri gị site na mba ụwa niile gba gburugburu ka ị gwa ha okwu ndụmọdụ n'ịkụziri ụmụaka Igbo agwa m unu ọgụgụ egwuda nye ha ndụmọdụ maka ibe ogwu gịta
ụmụ nata akwụkwọ kpọkọrọ ha ọnụ ha richa ha na nne kpọkọrọ ha ọnụ were iwe dịka nkeji 30 sụọba anyị ịjụọ ha ajụjụ makwa nke a ịmụtakwa nke a ịsụtaghị ya na etesa asụ ya akwa na ọrụ ụdị ngwa ọzọ ga-ebe mere gị ma ya dị etu ha ọ dị mma e nwere ndị chọọ ịdị ka gị ma ọ bụrụ na ha too kedu ndụmọdụ ị ga-enye ha ọ dị ka m n'ihu ka ọ bụghị dị ka gị ọ dị ma bụrụ ma ị dị ka m n'ihu jụ ekweta nne ịchọzikwa ideme ihe onyonyo bịara nwe ihe ọzọ gazi echukwu nyere ya aka nye ya ezigbo ụbụrụ ọchukwu nye m ezigbo ụbụrụ ị na-eto na nwanne m nwaanyị Okafọ sị gị yie m jụkwa ajụ sikwa na igwe enwe ndị nọ n'ime n'ọzọ nwapọnụ pụkwa na achọgwa eruo echi asị na igbu aghọgboro ugbo achọgwa ezekwa m n'ụlọ kpọrọkwa gwa pụọ na gboo n'ụtụtụ ọ bụrụ nwaanyị bebe nwaanyị iri bụ ọ tagokwa ya yakwara ya bee ya yakwa mgbịrịgba ọ dị mma kene ndị Igbo ndị kiriri anyị ha niile bụ ndị kiriri gị kene ha kpere ha ekpere ekene m udo dịrị unu ihu na-eme gaa na-aga nke ọma ihe ọ bụla unu na-emebe ezigbo ya anya gaa kwekere ka mmadụ mụta ofu ife n'aka gị na ndụ ọ ga-eji na-asị Chineke gozie gị mee nke a ọ ga-adịrị gị m firework that in 6 months we are not to do anything and leg until they work. They were even saying, look where from me himself to the sea mark of my shoe. Livinus, we have a lot of people trekking every day. Are you the only one? How is it possible that we'll be able to find traces of your own shoe? Even those crowd when they work, some people saying at the same condition all of us, they know me. We be colleagues, working colleagues. They walk about everywhere. My shoe, a special shoe. Everybody knows that. Livinus, I think you should delve into stand-up comedy. I'm very sure you make it. Not stand-up or flying comedy. I do everything. Maybe I can go where small smoke the two pay there. I can go. I don't know where that talk. People just got to begin beating for that place. I even get beating comedy. I don't know whether that was not comedy. So I collect the beating. I take off. Are you serious? Ah. The life of a poor man like that. We come back with the stay safe. I want a comedy on the own. Every night with a separate fight. Every week your turn to fight. When they separate and finish, give me the quarter. For the minute. The tear blow. Give worker from window. For the people gather like this now. How they do anything. You know go like them. Check on support. Them say I be monkey. Them say I too ugly. Them say I they useless. Them say I they worthless. My talk no they make sense. Them say I be past tense. Muna love way. As you enter my life don't change oh. As you enter my life done better. When I see you, I love how this. Madam, make a follow you enter there. Did you just say something? I said, but I go for you. I'll make a way for you. That's why I told you never to speak except I ask you to. Maybe me and you, they joke, they play, just know where they come.
Igbo amaka ndị eji eje mba. Ọmụwa ka a na-akpọ John Ikechukwu Okafor ibu mkpọkọta ọkọnyị ọganihu a na-anụ ụlọ ya ekewa nwaanyị mgbe were mgbada na-ekirikwa m Precious ọkụ Chukwu Okafor ọkụ Chineke mere ọ na-erepịa erepịa. Igbo amaka na ndị ama ama uche ndụkwa ya na-ekirikwa ya ka ana m ekirikwa ya na-enwe ọgụ. Igbo amaka ndị eji eje mba. Daalụ nne otu isi wee bịa nọnyere anyị tata. Ọ ga-adịrị gị na mma. Chukwu ga na-edu gị, na-agbaziri gị, na-atụziri gị n'aha Jizọs. Unu fụrụ ka anyị na ya si weta ihe nkata anyị kpara tata n'isi njedebe. Gị bụ onye kiriri m, biko emekwala ihe ọjọọ, ejighị ihe ọjọọ wee mara ndị Igbo. Ebe ọbụla anyị nọ, ihe ọbụla anyị tiri aka na-agazi nke ọma. Chineke nna ga-enyere gị aka bulie gị elu n'ebe ọbụla ị nọ. Ka anyị si weta ihe nke ndị ama ama tata n'oge Igbo amaka n'isi njedebe bụ otu a ka anyị si pịacha akwụkwọ nke tata. Ka elekere anyị na-akụzi kwarapụ ọ ga-adịrị gị na mma. Gị bụ onye kiriri m, abụ nwanne gị nwaanyị Precious Ọkụchukwu Okafor nke wetara gị ndị ama ama site n'oge Igbo amaka tata. Ọ ga-adịrị gị na mma, udo dịrị gị, ma Chukwu gọzie gị n'aha Jizọs. Chukwu gọzie ezinụlọ gị, gọzie ụmụaka ndị niile kiriri anyị n'aha Jizọs. Udo.